asị na ga-amara anyị mma. Sitata bụ nkwọ ga-amara anyị mma. Sitata bụ Wafọ ya pụtara anyị ihe ọma, pụtara anyị ihe ọjọọ. Aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Share the link, share the link, share the link. Share the link, invite your friends and well wishers ka ha bịa nụrụ nke na-eme n'isiokwu anyị ji bịa n'ụbọchị tata. Share the link, invite your friends and well wishers. Onye ma bụ ihe ị ga-emerụ ndị enyi gị ka ha bịa nụ from the horse's mouth. Maka na ignorant bụ the highest disease that can befall anybody. And what you don't know is only a mystery to you and not to all. And the greatest thing any human being can look for on earth is knowledge. Yes, look for knowledge. Knowledge is the greatest thing they can look for. Wisdom. Knowledge, wisdom. That is the greatest thing. Any other thing you are looking for is additional, but knowledge, vision is the greatest thing. Hosea 4:6 that because of lack of that knowledge and vision, that is why a lot of people are suffering. From the ancient book. A lot of people are suffering because of that knowledge they lack. The greatest problem in the man and how the clueless of how things work. If you are clueless about how things work, he can enable na mistake. He can happy see go kajo. Makana the clueless of how things work. Makana onye amara ebe si n'ozu ọchị egbo ebe na enweghị esi n'okwu ma ọ bụ si ebe sọrịanụ. Share the link, invite your friends and well wishers. Isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara afa. Gịnị bụ afa? Agwa m ndị mmadụ na afa bụ spiritual lab, consulting the medium. Ma ọ bụ ihe niile ị kwesịrị ịma gbasara igbu amụma, prophecy. These two things, or is it what somebody can actually believe on? Are they real? Because don't want to turn them mad. Can I doubt the validity of alpha more prophecy or consulting the medium? Man, I be attacked. I call wire no uwanya. But what you don't know is only a mystery to you and not to all. Mana before I gaba n'iru, ọkwa dị mkpa anyị kwesịrị ịma n'ụbọchị taa bụ echefuna na o nwere aja anyị na-achụ kwa ọnwa na Ugochi tubelu na temple. Ọ bụrụ na ị chọrọ ka isonye na aja ihe ọma na-eme, ya bụ aja anyị na-achụ ụgbọ aja anyị na-achụ for 14 days every month. Nke ọnwa June ga-ebido na June 6th, then last for 14 days. Bọsị a ga-emechi anyị ga-egbu egbu sikwa ma nwụkwa mee saraka wee si lụọ ya. I can tell you a lot of people na-esonye na anya bụ aja and are giving testimony. Mụ nwa na onwe m bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, I'm a living witness. Maka na aja na-achụ n'onwe m, and whatever I ask I get. Let me tell you what you don't know. What you don't know is the importance of aja and the consistency. What you don't know is the importance of saraka. At least to the right channel. Those are two groups ka ị ga-emere saraka. To the animistics and to the human spirits. These two type of saraka. Ọ na-adị nnukwu ile.
Animistic is the animals because they originated from the animistic phase. Then another group here with the human spirits. Maka na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Mgbe imechara saraka ahụ ndị mmadụ erichasị ya gazie inidiri ya. Then mgbe imechikwala wee mere those animistics mere ha saraka inidiri ngozi ha, inidiri ọgbụgba ama ha, inidiri nkwupụta ha, because they are the creatures of the Almighty. And the imekwana mistake thinking that not only human being na-efe Chukwu, ọ bụrụ eziokwu. Ma ọ bụ think ya na only human being na-ekene Chukwu, ọ bụrụ eziokwu. Ihe niile ekere eke na-ekenye bụ etonya bụ Chineke. So, and echefukwana ebe na akwụkwọ ndị ụka ọbịa na Jizọs ndị ụka ọbịa kwuru na ụmụ nnụnụ nke igwe na ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nna nke igwe na-azụ ha nri. Ịghọtara ya? Yes, Chukwu nke igwe na-esi n'aka anyị bụ mmadụ ndị ghọtaranụ how things work, wee na-provide needs to those elemental beings, and in return those elemental beings will join forces and intercede for your challenges. Ịghọtara ya? Then we kọwa akụkọ abụ na n'onwere ndị aghọtara how things work. Enwebugo ụbọchị nkụziri ihe gbasara the importance of aja. N'ụbọchị ahụ mara m ihe ọmụmatụ wee sị jụọ gị sị gị, let's say na God Almighty bụ the owner of the vineyard, the whole universe, ụwa na ihe niile dị n'ime ọkwa eziokwu. Nwee mmadụ atụ sị gị na ọ bụrụ na gị nwa na onwe gị bụ landlord, ọ bụrụ na ị nwee tenants ndị itinye na be gị, o wee nwee for any reason ị travel, mana for any reason ọ bụrụ na ya children na you provide ha enough food to eat when you are away. Now ebe ahụ ị nọ i wee nụta na ndị neighbor gị ndị tiri ya tenant city na be gị that they actually taking good care of your children. Wee jụọ gị, yes, gị nwanne m anya, how will you feel? You will feel honored, right? You will feel grateful. You will feel happy, knowing fully well that your tenants are actually showing love to your children. Now, where jogging, your money will landlord, the tenant TV na yard, they take care of home when you are away. How will you feel? Can you hear me? Can you go bigger? They gave a hand. I just only the smart guys actually now. The one landlord got very happy. And the one goes more we home when you get married their tenants for showing that love to your children. Nige man how crazy yoku. Eto akodi chukwu okike nke kere ni kana. Knowing fully well na gwa as a human being. Chetalo ihe okike niile nke enigwe. Ihe niile chukwu kere eke, ihe niile ihe chukwu okike kere. You can call them the animistics. You understand? Enwere ihe okike niile inwe ike ịkpọ ya ihe azụ na mmiri ma ọ bụ ihe ọbụla bi na mmiri ma whatever. Enwekwara other creatures. Inwere ike ịkpọ ha lizard, inwere ike ịkpọ ha birds of the air, inwere ike ịkpọ ha ọkụkọ, inwere ike ịkpọ ha those things they don't have ubi ma ọ bụ ọba. So Chukwu okike expected we human being bụ higher animals to actually take care of those elements, those animals. Because when they are happy, they will thank the Almighty. Because kenegwanu mezana, gozere mezana, no lotakwara ai, we chwola aja. Those things for animals, actually they knew that ihe ndị a chụrụ na aja bụ ihe aja. Ha ma na ọ bụrụ particle dara ada, ha ma na ọ bụ intentional prepared meals or meat or whatever. You understand? So when those other animals join in gratitude, when I am interceding on your behalf, believe in me, your prayers must be answered. If you want to know the importance of other creatures joining, interceding on your case, then I will work when I want to call you. Only na Docas. I say no go Peter. No go Docas pass it on.
ndị mmadụ na-ebe akwa ka Peter bịara. Ndị mmadụ wee na-intercede na-asị Peter, o na Dorcas ekwesịrị ịnwụ na ihe ọma Dorcas mere ha, na o mere ha nke a, na o fidiri ha, na o koloturu ha, na o mere ha nke a. Akwụkwọ ndị ụka ọbịa wee sị maka ihe ezi omume a Dorcas mere, ewee mee gịnị? Wee kpọta ya n'ọnwụ. Ihe chọrọ ịkọwa iweta ebe a bụ na actually people's intercession, interceding on your case can actually help you a lot in your case. You got that? So, aja, and you're coming here, but you got the importance of aja and aja. So, upon the choice in aja, he gave me a forward their 3 prayer requests. Then, the next talking to the account, a designer for it. I gave you a good hand and he had a masaraka. So, it was here, is choice in here. Send the message in our WhatsApp 0805 7837672. Aga m enyere gị aka. Ma ọ bụrụ na o nwere ajụjụ ọbụla ị nwere na nkụzi anyị bịara ịkụzi taa, ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa miri emi, send the message, aga m enyere gị aka. Ka ama ọkwa anyị na-ama. So ị nwere from now till 5th iso na ya bụ aja ya gazie. So n'isiokwu anyị n'ụbọchị taata bụ gịnị bụ afa? Gịnị bụ efu ọfụ? Gịnị bụ amụma? Now, ka m bidogoro na important of afa. Gịnị bụ afa? Afa bụ ihe mkpọrọ spiritual lab. Etu o si dị important na mmadụ when you are not feeling healthy in your body, there is the gross material, the vessel. You go to a hospital. Then you run what a woman called laboratory test. What are they looking for in laboratory test? They are looking for anything. And they are looking for anything that are not able to know. And they look for all the microorganisms and the rest of them. They are looking for to see the reaction of some certain things. Now they are observing the movements of things using microscope. Now when they detect things that they are not proper, they will raise an alarm. That look, you are having your blood, your BP is actually high, or maybe you are diabetic, your sugar level is high. All those things is what they want to know. Now, example, when they notice that you are being diabetic, as in your sugar level is high, they will now advise you to curtail your intake of sugar, maybe alcohol and rest of them, if you actually want to live long. That is what lab does. Now, kedu ihe afa bụ? Afa bụ inyo anya n'ihe gbasara ndụ gị in the other side, the other divide, consulting the medium, presenting your own case as a case study. Now, to know exactly what is their challenges, to know exactly if there is any spirit at all raising voice against your existence, to know exactly if you are indebted to any spirit. That is what Alpha is searching for. To know if there is any negative energy around you, to know if there is any smoke of negativity, because no smoke without fire. Now, those alarm is what the Alpha supposed to look for. Now, consulting the Alpha and the ability of the Alpha and the authenticity of the Alpha depends largely on the person in question consulting it. Yes, consulting the medium varies depending the spiritual strength of the person now consult to the Alpha. The ability of the person to look deep and deeper. So
That is one thing you know about Afa. The same thing with prophecy. Prophecy is that, but one thing you know is that behind every genuine Afa, there is a spirit behind that. There is a spirit, the person that have the capacity, that have the calling. There is a spirit that is behind that. The spirit yang akpọrọ ya ọlụ bụ ha nwagara agwụ ya na mgbe ọbụla ọ ọzọ tụrụ ya ha gwa ya ihe gbasara onye dị etu a onye dị etu a cannot the standing of this person in spiritual realm. Now, ụfọdụ will start arguing. There were so many types of Afa and methods. They are all consultation, whether even is a prophecy. They are all consulting. Yes. Enwelo methods like abịa Afa, enwere Afa ugiri, enwere Afa kpụrụ ihe ndị mmiri, enwere Afa ịta, enwere Afa ndị na-use so many things, enwere ndị na-use mmiri, enwere ndị na-use bell, enwere ndị na-use so many things. But how correct and effective each Afa can be. One Afa is with the more superior than others. You know why? The reason Bona. If one will argue, saying you agree the more superior, but I can tell you as an authority in this field, no one can be more superior than others. Yes. The thing Bona, because when they go to buy food, agwa ihe agwara ha ha je mecha ya yet ihe na ebe na aka na ebe ọkwa eziokwu ọ gwara ndị je gwa Afa ndị ọzọ agwa ihe agwara ha je mecha ihe na ebe na aka na ebe ọkwa eziokwu ọ gwara ndị je gwa na nke ndị na-afụ ụzọ na-eme prophecy dice na-ezi ozi without agaghị ihe ọbụla bụ mkpụrụ Afa yet ihe na ebe na ebe ọkwa eziokwu. To show you now what is important is the spirit that is backing the Afa. The spirit that will make it possible that once you say this is like this or they like that. You know what I mean? No, the importance of the spirit, those spirits yang wanna back the Afa, bonyawa wo the koko. The person cause what to the Afa, the person galo the olo. Spiritual strength, yeah. Now spiritual level, yeah. That is what counts actually. The more so you know the all, you know we count no. Back on abroad they for child for the color panty on the important. Here the important who go down and marry his yame and will do be. Check them more day. So abroad actually to see the problem, but having solution. For on them Madagascar and a high jago ministry teacher. A ministry teacher. But I'm how to the ministries. I watch I hear in Aguaraha, Manayeti, no solution. Yes, there were so many things. Yakan Naguano, or one or bro, a fool, Ianine, for the compound of Ben Nagade, for the colapanti, we have countable. What countable? Ma more young alolo, or more gay deliver. That's what counts. And what so many things, I want to do e.g. witchcraft power. Mobundi Lihana bo Osenabo. And what Okose when we know se. Nili Okose, Kewes Yokuno Yuri Okose, where he come on a ministry Akebia. Makarokose and where he there. And he don't make what we have called a broadibia. I just can't pay for the benefit of they genuinely they really want to do research. Now, that Okosa won well. He will teach in a ministry or Paul Rafa. And one thing have natural. Yes, and one thing have natural. Yes, and one thing have natural. Mana, of one down which I didn't have natural. For the what I see here, called this year too big. To the extent now we don't name a ministry. I want a matter the 40 billion or gauge man 40 was for A to Z. As long as I say, but I didn't office here in Rosie. You know, for the one day I add in here. Mana, he had not check one, I add in here.
nwere ike ibutere gị ikpu isi na old age, nwere ike ibutere nọkọta afọ ga-etobe etobe. Ịtago? So o nwere after effect. Ọ gwara ndị ruru ose nke ha nwee ike ọ na-eme n'ụdị dibịa. Ọ bụrụ na ọ kpọrọ kpọọ ọtaba dị nnukwute high, ịtago, ọ ma afụ anything. Nwee ike ụfọdụ ọ ya nwee ike ịnwụcha otu bọtụlụ kaikai, ụfọdụ ese Igbo. Ihe o ji eme ihe a na ọ ga-adịrị high, ọ dịzie high ya nwa ka o sie wee megide wee selite. And ụdị ndị ahụ ama agbawuru afọ oge ọbụla. O nwere ike ịsị na nke emeela ma ọ na nke emeela. Ịtago? Maka na odogwu na enwetazi odogwu n'aka na nka, maka na afọ ya bụrụ natural, ọ ihe etiri eti. Yes, and why ihe eji wee ma ihe etiri eti bụ na o nwere ike ụfọdụ ụwa ụda ihe na-ekwu onwe ndị na-agwọ ọgwụ agwọrọ agwọ ka m tụye taka iweghọta ya. Ọgwụ a nwere ike ịgwa ihe niile gbasara gị. Ụfọdụ ụwa na ha agbawuru gị afa unless ị nọ n'ebe a ha dizaịnụrụ for ịgba afa, ebe ije nọ na-ada n'elu ọgwụ ahụ o niri na ya before emegide ọfụ ihe gbasara gị. Ụfọdụ ụkwa na ministri anwa mgbe anyị batara n'ime chọọchị ya anwa, ma mgbe ị batara n'ime data ọfisi anwa, onye ọ kwadoro ọfụma maka gị, ịnọrọ ya n'oche ahụ ihe niile gbasara gị agba ka anwụ. Ọ bụrụ ịfụ afọ bụ isi, ọ bụrụ inwe solution. Ịghọtara ya? Mana o nwere ndị afọ ha dị natural. Yes, it take time to read the after read. Imechakwa irikwa again, iwepụta time. Actually, ụfọdụ nwere ike ịdasị na afọ a kwesịrị ịwụ kọbọ na-asị ndị mmadụ ọ bụrụ the amount ihe dị mkpa. Ihe dị mkpa bụ na onye ahụ ewepụta time ridie ya afa. Etu a ka ọ dịkwa ndị na-afụ ụzọ. O nwere ụbọchị mmadụ bịa be m, amadụ m na reverend sister ka ọ bụ, mana o nwere call. So ma anya nwana onwe ya notice bego na ya nwere call, wee na-agbagharịzi ka malụ ya hapụzi ibuzi akwa ndị ụka bụrụbazi ya asị eze nwaanyị. O wee bịa na be m ụbọchị ọ bịakwara, o yikwa akwa nkịtị jos dres a nwa agbọghọbịa otu anọda nwa agbọghọbịa ọzọ dutere enyi nwaanyị. So mbata na palọ ebe nọ wee na-afụ ndị mmadụ ịgba afa. Wee jụọ ya nnekere onye ya agba afọ, sị m na ọnyanwa na onye nke abụ enyi nwaanyị dutere elu. Ozugbo m chinitere afa m sị m na onye a ọ daa m n'obi, sị m na onye a nna-achị gbara afa wụ reverend sister. Nwụsa afa na ana wee jụọ ya nne, are you a reverend sister? So I know a reverend sister. Ghọtara ya? Yes, it happened that it. O nwere ndị ọya abụọ ọ bụrụ na like ọ bụrụ ụbọchị Sunday njebe counseling, o nwere onye ahụ ọbịa ana afọ agwa gị ozugbo enwere ike na-abịa na jos ịbata etu mmụọ gị na ha so alụ ọrụ abịa gwa gị na onye abịara ebe a kịta ihe wume problem ya ụnụ nwere ụchụ, maọbụ na ndị amoosu, maọbụ na n'ọkwa na ọmara chi ewu dị maintain, na all these things will be maintain, any other things will peripherals. Ghọtara ya? O nwere ndị ọ dị like that. So o nwere mgbe ọ ya anọkọta etu a ịnọgide amụma abịa, ọ na-ememe etu a, o nweghị mgbe mma abụwa abụta amụma abịa abịa. Yes, okwa mgbe ọ ya abụọ bụ na o nweziri ụfọdụ ihe ịchọziri ịjụnụ ejubazie afa, ọ gwacha gị nke ejubazie dipa maka na ịchọ ka ị nwetara exactly here with the problem onye ahụ gwa. So afa dị real ka mmadụ ga-atụ ije na agba ochie akwụkwọ Samuel 28, yes, ancient book akpọrọ Old Testament. Jee gụọ ya, Samuel 28 bido na from 10 to 20. Ị ga-afụ ebe a kọrọ history about Eze a na-akpọ Saul. He became a king of the Israelites. Mgbe ọ bụ king, during his reign, he committed a lot of atrocities. Mmụọ Chukwu wee gbakọdo ya azụ. Ndị Palestine na-achọzi ka anụso obodo Israel agha. And due to that, ihe ndị akọwalụ gị na Afa is as old as the ancient time. Afa have been in existence. Eziokwu na-abazi n'agbụrụ a, ụfọdụ ndị mmadụ na-achọzi ka add ya so many other things. Ụfọdụ na-achọzi ụfọdụ ụbọchị ma otu nzuzo, ụfọdụ yuzuo ihe na-agwọzi ma ọgwụ ma ihe niile wee na-eme gịnị na-arụnya bọọlụ. Ma ndị na-alụ n'ụdị ụka ma ndị na-adị n'ụdị omenala. Mana ihe na-achọ ịkọwara ha bụ na ihe ọ bụla ị na-emesi ka ije gwọọ ọgwụ tini ya nwere after effect.
maka na ọgwụ ahụ nwere ebe ihe emedo data ọgwụ ahụ isi na ọka iri ose na abụ ka a sị na ihe ọbụla anyị kwuru n'etu ala ịgwata onye ịkpọrọ ya afọ kpọrọ ya ihe niile dị omechi o nwere after effect you pay the price maka na ị gwọtara ọgwụ mana ịhapụ onyinye Chukwu nyere gị o nwere onye ya agbawara afọ ya na-egbu egbu ị maa na ihe afọ ya niile bụ ka ịlụgoro ọrụ ndị ahụ afa kwuru maka ya o nwere kerụchasị eri ọdụ ichekekwe again ụfọdụ ihe ndị azụ ezi onwe kapụtasie ya mana mgbe iji eje erisi ka ije rie ose nwa na-arụ dibịa kwuru na m ama erinata ose na ọ natara chi m ka m ji aga ụtara ya ụfọdụ ihe ụfọdụ nwere ike ịdị omimi n'ebe mmadụ nọ mgbe ịchụba àjà n'isi ya ihe ụfọdụ ndị fọrọ afọ apụta ihe so iri n'ose ihe m ji ekwu ya maka ndị young dibias nwere ike ịna ka na-abata ọfụ o nwere ike onye na-edu gị abụrụ onye ga-edunye gị ka ije banye otu nzuzo ma ọ bụ onye ga-edube gị ka ije rie ose onye ahụ adịghị edu gị ezigbo odudu ma ya akara gị chi nyere gị ọ ga-eme gị ide ndụ ka nka mana ọ bụrụ gbakọgbata wa afa na agba ele ọ bụrụ agbakọta wa afa na agbachara olele and na ị na-alụ ọlụ a bụ na ịrụchara ọlụ a tụọ ndụ ka nka ya bụ na ịrụrụ ọlụ a ije na-asị ka itinye aka na ihe abụrụ ya nọ ka iwu ka na ị chọrọ ka ime nka no then mana afọ ahụ ancient ten ma amara ga dị na akwụkwọ Samuel from 10 chapter 28 verse 10 to 20 efu na King Saul mgbe ọ bịaje na-afụ ihe mgbu ndị Palestine na-enwetago akpọtago ndị agha karịrị ndị agha ndị Israel ụjọ wee bịa n'ahụ o wee sị mba ka eje ka ọzọ ọtụ afa wee ka ọzọ ọtụ a woman of familiar spirit that woman wee gbarịa afa ihe nwaanyị a meziri bụ nwaanyị a wee kpọlite wee jụwa ndị ichie ajụjụ wee kpọlite onye mbụ pụtara bụrụ Samuel wee jụọ Sọl kedu ihe iji wee ịbịa disturb m n'ebe ezumike m so afa is a consultation consulting the medium onye batara na ọ bụrụ na ya na-agba afọ na Ugochi na temple etu si agba bụ anmeni dị ya full name ya surname ya town name ya mother's name ya mother's maiden name that is surname mgbe mma gị na-aza n'obodo esi nụta mma gị because then dị ka ajụọ mmụọ be nna gị na mmụọ ikwu nne gị maka mmụọ na-eso mmadụ o siri be nna o siri ikwu nne ka a jụọ ha ajụjụ ihe a ga-eme n'ebe ị nọ ka udo obi dị ka Chidimma dị ụdị ajụjụ a ka Sọl jekwuru nwaanyị na-agba ahụ wee jụọ ya kpọlitere ya jụọrọ ya ajụjụ na mmụọ kedu ihe ya ga-eme ka ya nwee ike wee merie ndị Palestine Samuel wee bilite wee jụọ ya kedu ihe ọ na-edi stọpụ ya na mmụọ ebe ezumike maka na ụmụ mmụọ ndị ichie adịrọ happy with Saul maka mpụ na ọtọnọ o mere wee megide ụmụ mmadụ ụfọdụ ndị akpọrọ ọrụ ndị o megidere maka na ọ bụ eze o mere mpụ na ọtọnọ Okechukwu na ndị anjelu nke Chukwu wee gbakọdo ya azụ mgbe ọ bịazi sensị bazie na ya na a ga-emerikwara ya n'agha o wee chọwaje solution o wee jee n'afa Samuel wee gwa ya na ọbịa ọ na-abịa adịgo late na o mere mpụ na ọtọnọ so o merie ọ marụ na agha ọ na-achị ịkwado ije na ọ ka adịa mmadụ oji eme ka peace with ndị Palestine na-aga edifite na agha maka na onwere packing of the ancestors yọtara ya yes a sị na onye na-akpa na be dibịa ada anwụgbo so ọ bụrụ na ịbụ onye na-adọ n'ọnụ jụọ ese nọ n'ọjụ ese nche ada eme odogwu n'anya because before ihe ọ bụla eme na spiritual na physical realm o mego na spiritual realm and ihe ọ bụla eme na spiritual realm mana ọ pụta bụ na physical can still be reversed echefukwana eke nga a na-akpọ Nehemaya maka na o mere mpụ ewee zi onye amasị ma ya ji egwu ya na ọ ga-anwụ o wee gbuo ikpere na abụna na wee wa Chukwu okike si ya biko si gbaghara ya mmehie wee ruo uju chụọ aja dị iche iche ewee nyekwu emo 15 years so ịgba afa dị mkpa ya jikwu ya na ịgba afa dị mkpa maka na ịgba afa ịmara ihe ka nọ na spiritual realm apụtawa na physical site na ịchụ aja gị na ọrụ ị na-alụ can still be turned around ghọtara ya ka mmakwado ga-atụ ebe a gbakọrọ afa na ancient book o nwere onye a na-akpọ Jona ezigara ya onye ozi ka ọ bụ ewee ziga ya prophet ewee ziga ya jewe obodo a na-akpọ Ninive ka ọ ga-agwa ndị Ninive ha chigharịa n'ajọ omume ha
na ajọ omume ha na-eme dị iwe Chukwu okike dị ọkụ n'ebe ha nọ, ka ọ gwa ha na ọ bụrụ na ha echegharịrị, kwụsị ajọ omume, kwụsị igbu mmadụ, kwụsị ọtọnọ dị iche iche ha na-eme, kwụsị ịda iwu Chukwu okike, iwu ọdịnala, na iwe nke onye nwe anyị adakwasa ha. Jona wee sị mba na ya meje na ndị emego mpụ na ọtọnọ na ọka mma ha nwụọ, iwe onye nwe anyị dakwasa ha nwụọ na mmehie ha. Onye gba ọsọ sị na ya meje, mgbe ọ na-agba ọsọ wee sị ka eje baa n'ụgbọ wee krọs obodo nke ọdọ ka o jee zuo ike, biko si akpọ ya gwara ya mana mmadụ na-agbakarị ọkpọ okie n'ọsọ. Mgbe ahụ ọ baa n'ụgbọ, eburu mmiri wee tụba nke ka nke ndị nọ n'ime ụgbọ na-emekwa travel wee sị mba na ụdị eburu mmiri nke a na-afụbara ụdị a bifọ. Ha sị ya na ọ ya enweriri something dị wrong. Ha wee sị na-eleghị anya na ọ ya enwe onye nọ n'ime ụgbọ a mejọrọ Chukwu okike. Ha wee gwa Chukwu okike sị ya biko nye anara ha n'iyi. Akwụkwọ that ancient book wee sị ha wee fee nza, ife nza wee gba afa. O nwere ihe anyị nwa na-agba afa na-akpọ asị gị ka a jụọ ogu, ka a tụọ ogu. Ihe o nwere afọ ihe wee gbaba, a na-achọ ka onye a maọbụ onye a maọbụ onye a asị gị wụnụ pụọ jee ka ogu. Ịkata ogu weta akọjite isi n'osisi a, ikwuo igwe a kpọọ ya afọ onye ị chọrọ ka ọ wụọ represent ya na mmụọ. Iwetakwa ogu nke a, ịkpọkwa ya afọ onye ị chọrọ ka o represent ya na mmụọ. Ihe onwego A and B, iwerezie nye onye ya agba afa, ya gbazie afa ma n'ime mmadụ na-aba nke onye nke ọ ya agba esoro Chidimma dị onye ga a na-akpọ iji ogu. So ụdị ogu a ka ndị ụmụ Izrel nọ n'ime ụgbọ wee jụchaa ya wee ogu wee ma Jona. Ha wee sị Jona, ọ maka gịnwa ka Chukwu okike ga-eji wee na ha niile n'iyi? Na ọ bụrụ etu a mba, kama na ọ ka mma na ofu onye nwụrụ ọra karịa ọrọrọ nwụrụ ofu onye. Ha werekwa Jona wee tụnye na mmiri bak azụ shark wee bịa gịnị wee n'o Jona, wee burukwa Jona wee jee n'obodo Ninive, n'ọnụ mmiri obodo Ninive wee gbọpụta Jona. Mgbe ọ gbọpụtazi Jona wee na-eka na-esi ọnwụ na ya eje wee jee n'okpuru osisi dị ndụ ka ezelu anwụ akarịa. Wee sị na ike Chukwu oke wee mekwata okpuru osisi a wee kpọnwụọ, anwụ wee na-achị ya. O nwere choice na ị ga-eje ozi eziri ya. Ghọtara ya? Ihe na-achịkọwara ụlọ ọ bụrụ taa ka amụma dịba, ọ bụrụkwa ntata ka ọfọ dịba, ọ bụrụkwa ntata ka ife nza daiz ịgba afa bidoro otego ochie. Mana n'ihe ka mkpa bụ onye ezinyere gị, kedu mmụọ onye ọbụla na-agba afa maọbụ onye na-afụ ụzọ maọbụ onye amụma ji alụ ọrụ. Ezampụ ọ bụrụ na m gbachara afa, mma agwa mmụcha ajụọ m mmụọ mụ na ha so ihe ahụ nzuzo unu kwuru n'ebe onye dị etu a. Ọ bụrụ na eme ya Chidimma ọ ga-adị ụnụ aga akwado arụsị ọrụ a ka e nwee testimonies. Ha sị yes, si mee ihe ha mere, ihe ekwu n'afa ha kwuru, maka na ha nwa ga-ereviriri gị, maka na ọha bụ ndị gị na ha na-arụkọ ọrụ, ha ga-ereviriri gị ihe na-eme na ndụ onye na-agbara afa. Ọha ka ị ya ajụzi si ya ọ bụrụ na ihe ndị a unu reviriri, ọ bụrụ na eme ihe na-etu a Chidimma ọ ga-adị? Ha sị yes na Chidimma ga-adị, gị jee chụọ onye bụ aja. Ha maka ọ bụkwa ọrụ ha ije kwado ya bụ aja ahụ ị chọrọ ka ọ ya bụ atụcha aja ka e nwee testimony. Ghọtara ya? So ihe na-achịkọwa bụ na amụma dị, yes, ịka ọzọ ọtọ afa dị, and they are all effective. Mana o nwere onye agha sị na ọnya makarịrị, o dipendịrị mmụọ onye ji alụ ọrụ na ezumezu mmụọ na-esoro onye ahụ wee kwado ọrụ ya. Mana ihe na-achịkọwa ndị otu anyị ndị na-alụ ọrụ, ị na-alụ ọrụ na-achụ àjà, ime n'aka gọm na ịlụrụ mmadụ ọrụ na ịchụrụ mmadụ àjà, kama ị mara ihe ọbụla ga-abụ enye gị ịchụọrọ onye anwa àjà, chụruoro onye anwa àjà ka afọ ahụ ịgba ya wee lalelelowo ime ya. Ya bụkwana gị na mmadụ kwuchua ihe ị kwesịrị imerụ mmụọ, ịgbawa mmụọ anya. Ịghọtara ya? Ọ ga-akwata iwu ọrụ gị. Ịghọtara ya? So chụba àjà, ọ bụ mmụọ anyị na-achụrụ àjà, ọha niile bụ ezumezu, ọha ga-enyere gị aka ịlụ ọrụ ọgazie. Maka na ịlụ ọrụ ọgazie onye bụ na afọ ịgbara ụbara, ịgbachagoro afa gba elu gbaana, mana eme ihe ahụ ikwuchi mee mesịa ọ bụrụ na ọgarọ ịmara na ọwa ọgụ. So onye abụ ihe na-achịkọwa
n'ụbọchị tata. So na-agba afa ị na-agba afa mmadụ na-agbalị gị afa na-alụrụ gị ọrụ iso onye ahụ 3 months 6 months 1 year o nwere changes efuru nwanne chi onye ọzọ ịghọtara ya try onye ọzọ ya gazie inwe ajụjụ n'ihe a nkụzi taa send yalụ message na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na YouTube and afa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ka ị ga-enweta na YouTube. Ọ bụrụ na ị chọrọ ịra wọchị nkụzi niile anyị na-akụzi na YouTube kwa ụbọchị ihe enweta ya. Ọgwa na ị chọrọ ịnweta na Facebook wu Ugochi tubelu oraifite. Ọgwa na ị chọrọ ka agbaala gị afa miri emi ma ọ bụ lụọ ọrụ mmụọ ọbụla send them message na WhatsApp 08057837672. Ịwa ọchịcha vidiyo tụsara ya ndị ya adọna agazie na ọfọ.